Chineke kpọkwa unu ọkụ ma gị nwa ma nwanne gị tọ na-agbagbu okwu unu. Mr. Black, ele ihe megano. Chukwuemeka mụ na emere biznes. Chukwuemeka jide 1 million. Nzi Chukwuemeka kwụọ m ụgwọ. Chukwuemeka sị na ọ ga-akwụ m ụgwọ. Now, ha nye m advice m na m ga-report ha ya to pastor. Pastor sị m na m ga-eso oyi seed. Na before ha ekpeweru m ekpere na m ga-eso oyi seed of 150. I'm so icha seed of 450. Na ọ bụrụ na Chukwuemeka emechakwa ụgwọ na m ga-eweta 500. M sị God forbid. Ego le kpọkwara na ndị ime. M rush asị na ka m gaa na nke dibịa because ha sị na ọ dibịa ka mma. Na ndị omenala adịghị anụkọ ọnụ na adịghị ana bribe. Ka m zi na nke ndị omenala onye dibịa sị m na 200,000 eji azụ ihe eji arụ ọrụ. Inside that 200 na-emechazie ya na ọ na the person emecha weta ego ahụ na m ga-ewetezi 900,000 out of the money. Ego le pọtiri adị ego. Ndị omenala ma ndị ụka